Onye chọpụtara Marcel Ofomata Foundation ekwego nkwa na enweghị na-azụ n'ilekọta ndị mmadụ n'obodo ya na ebe ndị ọzọ dịka ọ chịkọbara nlekọta ahụike maka ha. O mere ka amata nke n'oge agba nke 14 nke nlekọta ahụike bụ nke a chịkọbara maka ndị si Isiofia na nka na Igbo Ukwu bụ ndị tirere na ya. Onye nta akụkọ anyị bụ Kenechukwu ji akụkọ abịa. Ọnọdụ nleta arụike ahụ nke a na-eme kwa arọ bụkwara nke a na-emekwezi ugboro abụọ n'arọ na oge ụfọdụ bụ nke ndị Isiofia na ndị nọdebe ha nso na-ene anya mgbe ọ ga-elu ka ha wee nweta nleta inyocha na inye ọgwụ maka arụike nke ọtụtụ ndị mmadụ bụ ndị nọgoro ebe a na-enene arụike n'ọnụ ụtụtụ. Onye guzobere ọnọdụ nleta arụike ahụ bụkwara onye isi ụlọ mmepụta Amecon Global Company bụ Chief Ofomata na okwu ya kwuru na nleta arụike na ntụziaka United Nations bụ nke ndị mmadụ kwesịrị ị na-elite n'efu, mana dịka ihe si kwuru na o nwere ndị anara enwe nleta arụike ha bụkwara ihe galala ọnụ n'ebe ha nọ nke eguzobere foundation ahụ maka inyere ndị mmadụ aka. Chief Ofomata gara n'iru ma kwukwa na agaghị enwe ihe ime operation na oge nke a ma kwukwa na a ga-emezi ya na oge dị n'iru nke ga-abịa na aha ọzọ na-abịa. Onye bụ onye nlekọta na foundation ahụ eguzobere maka arụike bụ Dọkịnta Afonsus Ekanem kọwara na nleta arụike nke ahụ a bụ nke eguzobere na ebe dị iche iche ma kpọtakwa ndị nlekọta arụike rinne inyocha ndị mmadụ arụ n'ụzọ dị iche iche tinyere ma nke ha na-emebu na nke ihe gbara ọhụụ ha wetakwere maka arụike. Maazị Ifeanyị Azike, onye bụ nnukwu nwaafọ obodo Igbo Ukwu, kenere Chief Ofomata na ndị nlekwa arụike ya na mbọ niile ha na-agba na inyere ndị mmadụ aka ma kpekwa ekpere ka Chukwu gaa n'iru na-agọzi ya na ihe niile ọ na-eme. Ndị dị iche iche litele elele na oge nnekwa arụike ahụ ndị gụnyere Maazị Samuel Okoye si na nka yanakwa Odeziakụ Mary Okeke kwupụtara aṅụrị ha maka ọnọdụ ahụ nke ha kwuru na enyocha ha arụ ma nyekwa ha ọgwụ n'efu ma kenekwe onye guzobere ọnọdụ nnekwa arụike ahụ maka mbọ ọ na-agba. Maazị Ofomata bụkwa onye mechara ma jee kene aka na-achị obodo na nka Igwe Godwin Ezeilo nke aka na-achị obodo Igbo Ukwu bụ Igwe Alex Azike bụ onye bịakwara kene ya na ebe a na-enekwa arụike na oge ọnọdụ ahụ site na Isiofia nke dị n'okpuru ọchịchị Agụata. Aha m bụ Kenechukwu Chukwudi n'akụkọ ụwa ABS.